Ụmụ akwụkwọ ndị nke nọ n'ogogo secondary school ma bụrụkwazị senior secondary na obodo Nnanka bụ ndị nke nwetara onyinye ịgụ akwụkwọ n'efu n'ime ngalaba ọmụmụ medicine ma ọ bụ nursing, ma bụrụkwazị nke e nyere kasị n'aka ụlọ ọrụ Lady Peace Ezechukwu Foundation. Otu onye nke so na otu Board of Trustees nke ya bụ ụlọ ọrụ, bụ Oriakụ Nneka Okechukwu, bụ onye nke kwupụtara nke a n'oge o wepụtara akwụkwọ eji wee na-adọrọ ego n'isi ụmụ akwụkwọ karịrị 100 n'ọnụọgụ nakwazi ụmụ akwụkwọ ndị Nnanka iji wee gaa n'ihu na agụmakwụkwọ bụ nke ha na-agụ, ma kwuo na ya bụ amụma ihe bụ nke ha mere bụ nnọọ na ihe so na mbọ dum bụ nke a na-agbasa n'aka onye nke nwe ya bụ ụlọ ọrụ, bụ Lady Peace Ezechukwu, iji wee gbaa mbọ kwụ na onye ọbụla nọ na Nnanka bụ onye nwetazuru agụmakwụkwọ tọrọ atọ. Anyị ga-esi ebe a wetara gị akụkọ ya. Ka ọ na-akọwa agụmakwụkwọ dịka ihe a ga-eji wee gaa n'ọdịnihu, Oriakụ Okechukwu kwuru na ya bụ agụmakwụkwọ n'efu bụ nke ọ ga-eji belata ahụhụ ndị na-anata n'ịkwụ ụgwọ akwụkwọ ụmụ ha. Ka ọ na-ekwu okwu, Igwe Godwin Ezilo nke Nanka kọwara ya bụ agụmakwụkwọ n'efu dịka ihe dị mma, ma kenekwa ya bụ Lady Peace maka ihe o mere. N'ụbọchị taa, ime anya n'aka ekpe, ebu ụmụazị, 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 ụmụazị. Ọ nke ka Jizọs Kraịst nekọta achịsapụ ụmụntakịrị ka ha bịakwute ya. Onye gbochiziri ha? Odike eze na nwunye ya, unu na-eme ihe tọrọ Chineke ụtọ nke ukwuu. Ọ bụrụ Odike eze na nwunye kwesịrị nọ na ana awa ọjị a, ndị na-ebe ọ nọ, ndị na nwunye ya. Ụfọdụ ndị ama ama n'obodo ahụ bụ Chief Michael Aniazoka nakwa Reverend Chikwendu Chidolue gosiri afọ ojuju ha n'etu esi mee ya bụ ihe, wee kwuo na ọ ga-eme ka ezigbo mmụta batawanye n'obodo ahụ. Onye President General nke Nanka, Reverend Canon John Ezike, kwuru na obodo niile dị n'ime Nanka bụ ndị ritere ya bụ erere. Di onye nke ahụ na-enye ya bụ ihe onyinye, Sir Oster, kwuru na ihe kpalitere nwunye ya bụ inye nwatakịrị ọbụla nọ na nka agụmakwụkwọ dị mma. Ụfọdụ ndị ritere ya bụ erere: Nwaada Gọlụchukwu Francisca Chidiogo, onye nke si Community School Agbịlịgba na Nka, nakwa Chibuike Okoye, onye nke si Primary School Agbịlịgba na Nka, nakwa Ọnụegbu Goodluck, onye nke si Central School na Nka, kenere Lady Peace maka ihe ọma nke a o mere. A nụrụ na ya bụ mmemme nyesasịa ego nke e nyere nakwa akpa osikapa nke e nyekwara ụfọdụ ndị nkụzi. Ndị nọ na ya bụ mmemme gụnyere onye Assistant Governor Rotary International District 9142, Maazị Abuchi Nwaọzọ, ndị ụkọchukwu nakwa ndị ọzọ ama ama.